ndị na-esoro Amokwe TV anyị na-ekene unu na-asị abaru na ebe ọbụla nọ ebe anyị nọ tata bụ na ụmụọsụ agama nke ndị be Enenta dị n'Orji Amokwe n'otu local government area na Enugu steeti. Ọta ka a na-eme agbamnkwụ Oluchi ị na-anya ịhụ na akwadochego ebe ọbụla ị nọ na-esola Amokwe TV mara na anyị ga-ewetara gị update ka mmemme achị wee gaa ejekwana ebe ọbụla o nwere na mmemme ị na-eme o nwere nke anyị na-adị eje kpọtụrụ Amokwe TV anyị ga-eme ka ụwa nye ma maka ya wee na-asị gị ya bara gị ebe ọbụla ị nọ ka chetakwa na onye nke gị ọnya ahịla Chukwuebuka dị-eme maka isoela anyị ekene gị ndị ọgọ na-emezi arrive ndị ọgọ abịago n'ụmụọsụ agama ọ dị convoy bụ ihe a men tụrụ down. We are reporting live from ụmụọsụ agama in Orji Amokwe, the local government area of Enugu State. So anyway, you're joining us today ka a na-agbankwụ Oluchi Enenta ụmụọsụ agama in Orji Amokwe. Let's go there. Opening this on Amokwe TV, we are here live ụmụọsụ agama na Orji Ladies and gentlemen, I present to you the latest boom of 2021. Let's go with your DJ. The champion, the lion is here.
Asia no no Asia Ekwanko Oluchi Enenta na ụmụọsọ agama Orji Amokwe. Let's go! Let's go.